Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ebidoro m igwa unu okwu banyere iwe n'abalị, mana anyị bidoro n'Efesọs isi 4 nke si mgbe iwe na-ewe gị emeghekwala, ekwekwala ka anyanwụ daa n'iwe gị. Ya mere o kwughị na ọ bụrụ na iwe wee gị, mgbe iwe wee gị, anyị niile na-enweta iwe n'oge dị iche iche na ndụ anyị. Mkpali nke iwe abụghị mmehie, ọ bụ ihe anyị na-eme site n'iwe ahụ bụ ihe nwere ike ịbụ mmehie. Ị chọghị ilomi ya, ị chọghịkwana igosi ya n'ụzọ na-ezighị ezi. Anyị kwesịrị ịchịkọta onwe anyị. Ọ bụ ihe Chineke ji nye anyị nchịkọta onwe. Achọrọ m ịgba gị ume ka ị kụziere ụmụ gị nke ọma banyere iwe. Emela ha ka ha chee na mgbe ọbụla iwe were ha na ha na-eme ihe ọjọọ, mana kụziere ha ka ha chịkwata iwe ha, na-abụghị ịlụ ọgụ ma mee ihe ndị na-enweghị isi. Ịchọọ ka ụmụ gị ghara ịbụ ụmụ iwe, gị ghara ịbụ nne na nna iwe. N'ihi na ọ bụrụ na unu biri n'ụlọ iwe, ọ ga-eme ka ha mụta agwa ahụ. Nke a bụ ihe m mere mgbe ahụ site na nna m. Ya mere anyị bidoro ịmụ n'abalị otu esi alụ ọgụ dịka onye oyiri Kraịst mgbe mmadụ mejọrọ anyị ma ọ bụ megbuo anyị. Ọsịsa nye ya abụghị ijisi ike inweghachita ya, ọ bụghị ịkwaghachi ihe ọjọọ n'ọnọdụ ihe ọjọọ, mana ọ bụ ịtụkwasị Chineke obi ma mee ezi ihe. Tụkwasị Chineke obi. Chineke bụ onye nnapụta gị. Atụkwasịrị m gị obi imeso ndị mejọrọ gị n'ụzọ ziri ezi, ma aga m aga n'iru ime ihe ọma. Agaghị m esi n'ozi nke Chineke nyere m ka m nye ndị mmadụ ndị nọ n'ime ụwa. Aga m elegide anya na ihe Chineke kpọrọ m ka m mee. Aga m aga n'iru inyere ndị mmadụ aka. Ma m nyere ndị mmadụ aka, ana m akụ mkpụrụ mgbe ahụ nye mmepe ụzọ m na ndụ a. Anyị nwere ike ịghọta ọsọ ọsọ ka anyị si na ọ dị mmadụ 100 a kpọrọ ime ihe dị iche iche n'ime alaeze a: inyere ndị ogbenye aka, ịbụ ndị ọka oziọma, ị na-ezisa oziọma, ife Chineke ma ọ bụ nke ọzọ. Ya mere ka anyị kwuo 100 mmụọ ọjọọ ka esi n'alaeze ekwensu zite. Kwa ụbọchị ezipụ otu nye otu onye n'ime ndị a kpọrọ tee mmanụ bụ ndị oyiri Kraịst. Ma ọrụ mmụọ ọjọọ ndị a bụ ịkpasu ha iwe, ime ka iwe wee ha, imejọ ha, itinye ndị mmadụ ndị ga-akpaso ha agwa ọjọọ, imejọ ha. Ya mere ọ bụrụ na 100 ndị oyiri Kraịst aghọtaghị ihe m na-ekwu taa ma ọ bụ ihe Chineke kwuru n'okwu ya, mgbe ahụ ha ga-atụfu oge ha niile na-alụ ọgụ ndị a. Ha ga na-anọ n'iwe oge niile, ha ga na-eme mkpesa oge niile, ha ga na-enwe obi ilu na iwe, ma ha agaghị emezukwa ihe Chineke kpọrọ ha ka ha mee. Ọ bụ ihe dị mfe ịghọta na ya na-alụso ọnụ arụ na ọbara ọgụ, ma ọ bụ ndị chisi niile, ndị ọnwụ ụwa niile na obi ọjọọ nke dị n'ebe dị elu. Ma anyị nọ n'agha, ma anyị kwesịrị ịlụ ọgụ, mana anyị ga-amụta otu esi alụ ọgụ dịka onye oyiri Kraịst. Naanị ihe ọma ka ị ga-eji merie ihe ọjọọ. Ị gaghị eji ihe ọjọọ were alụso ihe ọjọọ ọgụ. Ị gaghị eji iwe lụso iwe ọgụ. Naanị otu ụzọ ị ga-eji ghọta m taa, naanị otu ụzọ iji merie ihe ọjọọ bụ iji ihe ọma. Chineke a na-akwụsị ịdị mma n'ihi na ụwa dị njọ. Ị nụrụ ihe m kwuru? Chineke a na-akwụsị ịdị mma n'ihi na ụwa jọrọ njọ. Ugbu a anyị kwesịrị ịlụ ọgụ. Anyị nọ n'agha. Ndị otu Kraịst bụ ndị agha nke Chineke. Ma o nwere ebe ndị n'akwụkwọ nsọ akpọrọ anyị ndị agha na ndị agha nke Chineke. Ma n'akwụkwọ Timoti nke mbụ isi 6 amaokwu nke 12, Pọl gwara Timoti na ọ ga-alụ ọgụ, ezi ọgụ nke okwukwe. Ya mere mgbe a bara gị, otu ụzọ esi alụ ọgụ bụ ịnọ n'okwukwe ma gaa n'iru na-ekwu Chineke, n'agbanyeghị ihe mege na ndụ m, atụkwasịrị m gị obi. Lụọ ezi ọgụ nke okwukwe, jigidesie ndụ ebighị ebi nke e nyere gị, nke n'ihi ya ka iji nkwupụta dị ike nke okwukwe n'ihu ọtụtụ ndị ama. Ya bụ ọ na-ekwu, agwakwala ndị mmadụ, ma lụọ ezi ọgụ ahụ nke okwukwe. Ị chọpụtala na mgbe ị nwere nsogbu, kama ị ga-ewe iwe banyere ya, gị mepee ọnụ gị sị Chineke, atụkwasịrị m gị obi na ị na-alụ ọgụ dịka onye oyiri Kraịst.
ngwanụ ka anyị kwuo ya ọzọ. Mgbe ị nwere nsogbu, mgbe ị chọpụtara na o nwere onye tụgidere gị asị, mgbe mmadụ na-akpọghị gị n'ebe ọ na-eme mmemme, mgbe mmadụ jụrụ gị, mgbe mmadụ letụrụ gị anya, ndị a bụ obere ihe ka anyị bakwa ime. Mgbe mmadụ mejọrọ gị, mgbe mmadụ megburu gị, mgbe ị na-achọghị iwelite na ị kwesịrị inwe ọrụ ahụ, mgbe onye ọzọ werele mbuli elu n'ọkwa nke ruru gị, iwe abụghị ụzọ iji gboo mkpa ahụ. Iwe nwere ike ịbịa gị. Ihe mbụ ga-eme bụ na iwe ga-abịa gị. Ma onwe m n'otu aka ahụ, ma nke a abụghị ihe ga-enye m ohere ịga n'iru iwe iwe ma na-ewe iwe naanị n'ihi na iwe bịara m. Ihe m kwesịrị ime wee sị, ekwesị chọrọ izuru ihe n'ebe m nọ ọzọ. Chineke, ekele dịrị gị n'ihi mkpụrụ nke nchịkọta onwe. Site na amara gị na ebere gị, aga m ejide onwe m. Ma ọ bụrụ na o siere gị ike ijide onwe gị, gị mee ihe nke anyị nụrụ ebe a mbụ, mgbe anyị nọ na-efe Chineke ofufe, ma Jackie nọ na-abụ abụ banyere mmụọ nsọ. Wetara onwe gị abụ ofufe ndị dị mma. Ma ọ bụrụ na ị chọrọ iwe iwe, gbanye ya, banye n'ime ụlọ naanị gị, ma bido mewe ọ dị mma Onyenwe anyị, ọ dị m ka, mana ekele dịrị gị, agaghị m eme ya n'ihi na abụ m onye e kere ọhụrụ. Ya mere, nke a bụ nzaghachi m, ma aga m ekwupụta site n'ọnụ m. Nke a bụ nzaghachi m nye ihe na-emegide m. Chineke, atụkwasịrị m gị obi. Aga m asị Chineke, Abụ ọma 91 amaokwu nke mbụ ruo abụọ. Amaokwu nke abụọ, aga m asị Chineke, aga m atụkwasị obi m na ya. Ọ bụ ya bụ ebe mgbaba m. Aga m asị Onyenwe anyị, onye na-anọ n'ebe nzuzo nke onye kachasị ihe niile elu, ga-anọgide ma rapara n'okpuru ndo nke onye kachasị ihe niile elu. Onye ike ya na-enweghị ihe ga-emegidenwu ya. Ọ bụrụ na ị chọghị ka ekwensu merie gị, nọgidesi ike n'ihu Chineke, na-asị Chineke, atụkwasịrị m gị obi, atụkwasịrị m gị obi, atụkwasịrị m gị obi. O kwesịrị iwe m otu izu ọzọ ịkụziri ụfọdụ n'ime unu otu esi ekwupụta okwu. Ma ana m ekwu ime ihe ọzọ karịa ịtakwu ntakwu maka ọnọdụ gị. M bịa kwuo ha ọzọ si Chineke, amụtala m otu esi alụ ọgụ dịka onye oyiri Kraịst. Ya mere, achọrọ m ka ihe ime onye m ga-agọzi. Bịa na ama m na nke a bụ ihe ọhụrụ. Ka anyị gaa n'ihu isi n'ụzọ gafere n'ụtụtụ a. Ị na-anụ? A bara gị ka anyị kọọ otu akụkọ. Onye ọzụzụ atụrụ kwesịrị ntụkwasị obi. O nwere onye ọzụzụ atụrụ na-enyere ya aka. Ọ hụrụ ya n'anya, na-agọzi ya, na-akwụ ya ụgwọ nke ọma, na-asọpụrụ ya, na-enye ya ohere ka ọ gaa ezumike. Ya banyezie nwa okorobịa ahụ n'isi na ọ ga-enwe ọgbakọ nke ya. Ya mere, kama ọ ga-eme ya n'ụzọ ziri ezi, na ịgakwuru onye ozi ya, gwa ya ihe o bu n'obi, ma yọọ ya ka o nyere ya aka, gwa ya ụzọ dị mma ọ ga-esi mee nke a. Ya na-ebido nsogbu site ịhụta ihe na-adịghị mma ebe onye ozi ya nọ, na-ekwu megide onye ozi ya, na-agwa ndị mmadụ ndị nọ n'ọgbakọ. Amaghị m ịma onye ozi dịkwa ka ọ tụfuola otute mmanụ ya. Ị hụ na ụgbọala ọhụrụ ọ zụrụ ya, ma agwa gị, ịma, anaghị m enyekwa ego m ka o were gaa zụwa ụgbọala ndị mara mma buru ibu. Ị na-ahụkwa ihe olu nwunye ya yi? N'ezie, ihe oyi dị ezigbo oke ọnụ. Ha na-azụfuchi ego, ụmụ ha na-eme erikwa agwa. Ya ekwuru ihe a, mee ka ndị nzuzu bụrụ ndị eduhiere. Unu ewela iwe, mana ọ ihe ha bụ. Ọ bụ ihe ọjọọ buru ibu mmadụ ime nke ahụ, mana anyị dara iberibe dịka ha dara ma anyị na-ege ha ntị. Mgbe mmadụ bịakwutere gị na-achọpụta ihe na-adịghị mma ebe mmadụ nọ, karịchasị onye nke masịrị gị, hụrụ n'anya, nke na-arụsi ọrụ ike inyere gị aka, ị kwesịrị ịbịaghachi wee gwa onye ahụ otu a sị, amaara m otu a, mana Dev nyere m aka nke ukwuu wee gbanwee ndụ m. Ha kwesịrị ntụkwasị obi, nyefechasị onwe ha, na-agbalịsi ike. Gee m ntị, ọ bụ ọnya nke mmụọ ọjọọ. Mmejọ pụtara n'okwu ndị Grik nkatọ, nke pụtara
ihe nke kwụrụ n'ọnya, nke na-arabata anụ n'ọnya ka e gbuo ya. Ekwensu na-akpali iwe ka o nwee ike mejụọ anyị. Ọ na-anabata anyị. John Bevere dere akwụkwọ nke a na-akpọ Nnabata nke Ekwensu. Ma otu ọ dị, mmejọ na anya ụfụ bụ ọnya nke Ekwensu iji nabata anyị n'ime ndụ nke na-agaghị enwe ike ma ọ bụ mmeri. Anyị ga-atụfu ọkpụkpọ oku nke nọ na ndụ anyị ga-atụfu ihe Chineke chọrọ imere anyị na ihe ọ chọrọ inye anyị. Ọ dị mma, ya mere onye ozi a na-enye aka kpọrọ ụfọdụ ndị na-amaghị ihe, ma dịka ha na-ekwu ka ha na-ewe iwe, ha na-ahụtakwu ihe na-adịghị mma, ha kpebie ịga-bido ọgbakọ nke ha. Ma anụ m agwa gị, ọ bụ naanị nzukọ ole na ole ka ụdị ihe a na-emebeghị. A na-akpọ ya nkewa nke nzukọ. Ma ugbu a ka anyị si ndị ọgbakọ ahụ ruru 400, ya kpọrọ mmadụ 100 wee gaa na mgbada nke obodo ahụ bido nzukọ nke ya. Ugbu a onye ozi nwere mkpebi ime. Ọ ga-agba ara? Ọ ga-atụfu udo ya? Ọ ga-ewe iwe? Ọ ga-ebido na-echekasị, na-atụ ụjọ? O, ndị otu ya apụsịala. Ọ ga-agaga rugbuo onwe ya. Ihe mbụ o kwesịrị ime bụ ịsụ Chineke ihe a o meghị ya n'ụzọ ziri ezi, ma ọ na-ewute m. Ma echere m ọ dị egwu, ma atụkwasịrị m gị obi m. Ma onye ọbụla nke si ebe a pụọ, ị ga-enye m mmadụ 3 wee mechie ya. Enwere m ike ịgwa gị nke a? Ihe ọbụla na-esite n'ebe Chineke na-agaghị aga n'ihu. Ya mere ka a ghara isogbu onwe anyị nke ukwuu banyere ya. Ma ọ bụrụ na ọ ma ihe, ya aga zụtara nwa okorobịa ahụ igwe eji ekwu okwu. Ọ dị mma. Gịnị mere m ga-eji mee nke a? N'ihi na ọ bụ otu onye otu Kraịst si alụ ọgụ. Nke a bụ ụzọ ị ga-esi merie ọgụ gị. Nke a bụ ụzọ ị ga-esi merie agha gị. Ama m nnọọ na nke a bụ ihe dara n'ụzọ na-adịghị mma, dị nnọọ ka echiche iberibe. Ma gịnị ka anyị chere mgbe akwụkwọ nsọ na-asị gọzie ndị iro gị? Ihe a ọ bụ naanị ụda nke ihe na-efe efe nke ime mmụọ? Ọ dị mma, gọzie ndị iro gị. Ọ dị ọtụtụ ihe nọ n'ime akwụkwọ nsọ nke anyị na-emepụtabeghị na omume anyị. Anyị na-agụ egwu maka ha, anyị na-ekwupụta ha. Anyị na-achọ ikwupụta akwụkwọ nsọ, anyị na-achọ ka onye ọzọ mee ya. Ma mgbe o ruru anyị itinye ya na ndụ anyị na-ebi, ọ dị mma. Gịnị mere m ga-eji chọọ ịgọzi ndị iro m? Enweghị onye si ị chọrọ. Gịnị mere iji chee na ị ga-achọ ime ya? Jizọs achọburu ịga n'obe. O kwuru okwu sị, nna, ọ bụrụ na ị ga-anapụ m iko a, napụ m ya. Otu ọ dị, ka uche gị mee, ọ bụghị nke m. Ọ dịghị m ka asị m meme ihe niile nke m na-eme. Olee otu ọ ga-adị mmadụ ibi ebe a n'ụtụtụ a sị, o Joyce, akwesịghị m ibi ebe a n'ụbọchị taa. Ọ chọrọ ịga njem n'oge. Ị chọghị ịbụ enyi mmadụ naanị ka a bụrụ enyi. Ị chọghị ịchịsara mmadụ ọchị naanị ka a chị ọchị. Onye ozi ahụ ekwesịghị ịchọ ịzụtara nwa okorobịa ahụ igwe eji ekwu okwu. Iso odudu nke mmụọ nsọ, ọ bụ ihe Chineke na-edu ya ka o mee. O nwere onye na-ahụ ihe m na-ekwu ebe a banyere ike nke ịbụ ngọzi? N'ihi na gịnị na-eme mgbe ọ na-eme nke ahụ? Ọ tụkwasị Chineke obi ma mekwa ihe ọma. Ọ na-etinye onwe ya n'ime ọnọdụ nke ọla ebube si na Chineke. Ma nke a bụ ihe anyị chọrọ. Timoti nke 2 isi 4 amaokwu 5 ruo 7. Ma gị, nke a bụ ntụziaka Pọl nye Timoti. Ka anyị gụọ ya, ghara ịhụta ya na ọ bụ naanị maka Timoti. Ka anyị were ya dị ka ọ bụ maka anyị. Ma nye gị, nọrọ jii, jụọ oyi, ma nọgide jụụ, nwayọọ, ma nọgide, nabata, ma taa ahụhụ, na-enweghị atụ. Ị chere agaghị m emenwu ihu? Ihe isi ike niile, rụọ ọrụ onye ọka ozi ọma, na-emezu ọrụ niile
nke ije ozi gị. Ya mere ọ naghị ahapụ imezu ihe o kwesịrị ime ma ọ bụ ime ihe ruru ya n'ihi na ọ nọ na ihe isi ike. Ka anyị sị na ị kpebiri ịkụziri ndị ọta akara otu izu ụka otu ọnwa, ụbọchị izu ụka gị na-agagharị agagharị n'ihi na ị nweghị ezigbo Satọde. Ọ bụ nnwale nke omume. Gịnị ka ị ga-eme? Ị ga-anọrụ ala ghara ịgwa onye ọbụla, nke bụ ihe ụfọdụ ndị kwere ekwe na-eme. Ha kpebiri ime ya mana ha anaghị abịa. Onweghị ga-ama na m abịaghị, abụ m otu onye. Ma ọ bụ mee gwa mmadụ na ị naghị abịa mana ihe i jiri bịaghị bụ n'ihi na ọ nọghị gị n'obi. Ị chọghị. Ị nwere ụbọchị ọjọọ. Ka m gwa gị otu ihe. Naanị oge anyị na-eto n'ime mmụọ bụ mgbe anyị mere ihe ziri ezi mgbe obi na-adịghị anyị mma. Bịanụ. Ya mere ọ bụrụ na m chọrọ ime ya, nke ahụ abụghị nnwale. Nwanne, ọ bụrụ na ihe niile nọ n'ime m achọghị gị, m chọọ ikpere gị ekpere, mgbe ahụ etorowele m. Ma ihe niile chi na-apụta nyefechasị onwe m n'ihi na achọrọ m ịbụ onye dị mma na-edewe onwe ya. M wee gaa n'ihu ihe Chineke amara m ga-eji wee mee ya, ma m mee ya site n'ịchị ọchị na-enweghị mkpesa. Ugbu a etowele m. Bịa na ọ dị mfe ikwu. Ọ bụrụ na m si mmadụ ole n'ime unu chọrọ ito n'ime Chineke, enweghị aka ọbụla na-agaghị ala elu. Mmadụ niile ga-eweli aka ya. Ị gaghị etokwa na-enweghị ihe ga-eme gị ka ị too. Agaghị m enweta nwa akwara siri ike ma ọ bụrụ na m ebughị ihe dị arọ. Amen. Anyị ga-akwụsị ịtụ ụjọ ihe siri ike. Anyị ga-akwụsị ịtụgharị azụ anyị nye ọgụ. Anyị ga-agụ amaokwu nke 5 ruo na nke 7. Ma gị onwe gị dị jụụ na nwayọọ nọgide, nabata ịta ahụhụ ihe isi ike niile, na-ajụghị ha, na-arụ ọrụ onye ọka ozi ọma, na-eme ihe niile dị n'ije ozi gị. Ma ana m ejikere ka eji m sụọ àjà. Ndụ m ga ha abụ ihe a ga-awụfu dịka mmanya nke onyinye. Oge a ga-eji wepụ mmụọ m site n'arụ m eruola nso, ma aga m ala na nwere onwe. Ugbu a lee nke a, alụọla m ezi ọgụ kwesịrị dị mma. Agbachaala m ọsọ a, edewela m okwukwe ahụ. Ewo! Lee, emere m mkpebi n'afọ 20 gara aga na m ga-emerụ n'isi. Anọ m na-agụ Jọn isi 17 bịa ruo n'amaokwu nke 4, ebe Jizọs sị, nna bulie m elu n'ihi na arụzuola m ọrụ ahụ nke i zigara m ka m rụọ. Chineke wee metụ m aka mgbe m gụrụ nke ahụ. M bido na-ebe akwa na-ebe akwa na-ebe akwa. M wee mee mkpebi nye Chineke mgbe ahụ na aga m agbazu ọsọ m site na amara gị na inye aka gị. Achọrọ m ịkwụrụ n'ihu gị ma nwee ike ikwu, emere m ihe niile nke ị chọrọ ka m mee. Emeghị m ụzọ 10, emeghị m mkpirisi, emeghị m ụzọ 19 ya. Akwụsịghị m n'ụzọ n'ihi na ọ bịara siere m ike. Akwụsịghị m n'ụzọ n'ihi na emeela m agadi. Akwụsịghị m n'ihi na onwe onye toro m. Akwụsịghịkwa m n'ihi na abara m ọgụ. Achọrọ m ịrụcha ọrụ m. Ka m gwa gị otu ihe. Echeghị m na o nwere ihe ga-aka mma karịa nke a. Kpebie n'obi gị n'ụbọchị taa na ị ga-arụrụ ọrụ gị n'isi, na ị ga-amụta otu esi alụ ọgụ, ezi ọgụ nke okwukwe, na ị ga-amụta ịlụ ọgụ dịka Chineke na-alụ. Lụọ ọgụ dịka onye kwere ekwe, ma ị ga-aga n'ụzọ niile ruo na mmeri. Onwe onye ga-emere gị mkpebi a. Onwe onye ọ bụ. Akụ akwụkwọ nsọ a masịrị m. Akwụkwọ nsọ kwuru maka ibu agha, o kwuru maka ngwa agha. Anyị bụ ndị agha na ndị agha nke Chineke. Anyị agaghị emeri agha anyị ma anyị na-ewe iwe. Ị gaghị ekpeli ekpere nke ọma ma iwe na-ewe gị. Akwụkwọ nsọ sị mgbe ị na-ekpe ekpere, ọ bụrụ na e nwere ihe iji megide mmadụ, gbaghara ha, chefuo ya.
ịma akwụkwọ nsọ ọ bụ ya. Ma ịma ọ bụrụ na m kpọpụta ndị mmadụ ebe a, o nwere ike ọ karịchaghị ugbu a, mana ọ bụrụ na m bulitere n'ụtụtụ asị achọrọ m ikpere onye ọbụla nọ ebe a ekpere nke iwe, obi ilu na ịkpọ asị, inwe ihe dị ka agbaghara mmehie n'obi gị, naanị gbatuo bịa n'ọkwa ị na-ahụ ya, gịnị ka ị chere anyị gara inwe? Apụghị m ịkwụsị nwe otu o si emetụta m, ama m nke ahụ, ekwere m. Mana ị nwere ike ịchịkwata onwe gị ma kpebie ime ihe ziri ezi n'agbanyeghị otu obi dị gị. N'ezie, ọ bụrụ na ị nọ ebe a n'abalị gara aga, ị nwere ike ị na-asị, gịnị ka m na-ekwugharị ihe m kwuru mbụ? Ee, ngwawa anyị enweghị ike ime ihe ọzọ taa. Anyị ga-ebu ụzọ maragodu na ị ga-eme nke ị nụrụ anụ. Efesọs 4 amaokwu 30. Akpasula m nsọ Chineke iwe, emejọla ma ọ bụ mee ya ka iwe wee ya. Onye sitere n'aka ya kacha ego akara dịka nke Chineke doo gị maka ụbọchị mgbapụta nke nzọpụta ikpeazụ site n'aka Kraịst, site na ihe ọjọọ na ihe mmehie na-ebute, ka obi ọjọọ niile nke a na-agakọta ọnụ. Ọ nọ na njikere ịgwa ya otu anyị si emejọ mmụọ nsọ, ka obi ilu niile, iwe obi, iwe ọkụ, obi ọjọọ, ịlụ ọgụ, agwa ọjọọ, ịkpọ asị, iwe, nkwulu, ise okwu, ịlụ ọgụ, ịdọ ndọrọ ndọrọ, nkwutọ, okwu ọjọọ mkparị na okwu nkwutọ si n'ebe unu nọ pụọ. Ịma ị chọrọ inwe ụdị ihe ndị dị otu a, were akụkụ akwụkwọ nsọ a, detuo okwu ndị a ma lee ha n'akwụkwọ nkọwa, mara ihe ha pụtara. Ma ịma anyị nwere ike ịgafere ihe ndị a, ma gịnị ka anyị na-emehudu? Ihe a bụ ụzọ esi alụ ọgụ dịka onye kwere ekwe, ma bịa bụ uru, na-enye aka, na-enwe obi ebere, nyerịta onwe anyị, obi ọmịiko, nghọta, obi ịhụnanya, ịgbaghara onwe unu mgbe niile na n'efu dịka Chineke n'ime Kraịst gbaghara anyị. Lee, ọ bụghị naanị ịhapụ ime ihe ọjọọ, anyị ga-ebido mewe ihe dị mma. Ma nke bụ eziokwu bụ, mgbe m ga-ebido mewe ihe dị mma, ekwensu bịaghachi, ọ gaghị ahụ ohere, n'ihi na abụghị m okpokoro nke ga-echere ya ka ọ batakwa bịa mewe ihe o mere n'ụbọchị gara aga. Ị maghị otu o si eme gị ka isi ike mgbe ọbụla ị mere mkpebi na ị ga-abụ onye ga-ahụ ndị mmadụ n'anya, ma ị ga-abụ onye nwere nzube. Ị gaghị eche ịchọ ịbụ ngọzi nye mmadụ, ma ị ga-eme ya n'ebumnuche. Onye ma mmadụ ole nọ n'ime ụlọ a taa nwee atụmatụ n'ụtụtụ a ime ihe dị mma nye mmadụ n'ụbọchị taa? Ma gị chee ya nke ọma. Enwere m atụmatụ m, enwere m ihe m kwadoro n'obi m. M si ebe a laa, otu onye otu m ga-enweta ngọzi. Ị ma ihe mere? Echere m na emebiela m ihe ebe a taa, ma ịma ike agwụla m iche na elere m anya na mmadụ ga-agọzi m. Ma echere m na aga m aga n'ihu ịga tinye ekwensu n'ihe ọzọ, ọ bụghị naanị ime nke ọma n'elu ebe a, kama ịga n'ihu na-eme nke ọma. Ma okwu Chineke na-akụziri anyị ịlụ ọgụ, ezi ọgụ nke okwukwe. Ma ịma, mgbe anyị na-alụ ọgụ dịka onye oyiri Kraịst, anyị na-alụ n'ụzọ dị iche nke ị nwere ike iche. Dịka otu ụzọ nke anyị si alụ ọgụ dịka onye kwere ekwe bụ n'ịtụkwasịcha Chineke obi, inyere anyị aka na iduru anyị gafee ọnọdụ anyị ọbụla. Ma mgbe anyị tụkwasị Chineke obi, tụkwasịcha ya obi, ọ na-akpọtakarị anyị n'ezumike ya na udo ya. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.